oko toriba ndị be anyị bịakwanụ ka unu gere n'ọdịka Doris onye ikpu ọ narụgokwa ego unu nyetara n'onyinye na ego unu pụtara na taịtị n'ụlọ ụka atasa pastọ unu bụ pastọ Kristi anya 440 ọlatụ ndị ọla n'iyi pastọ ji ụtụ amụ atụwụsi ndị chọọchị membia bịakwanụ ka unu gere ife Doris kwuru ebe anụnwa unu mana sinsi anụnwa o ji wee si n'ime ụlọ nga pụta na o nwebeghị ife o kwuru karịa intaviu onye nke bụkwanụ Daddy Freeze merie n'abalị mbọsị ya wee si n'ime ụlọ nga wee pụta ndị mmadụ nọ na kọmentị wee na-akpọrọ Daddy Freeze si ya na nwoke nụcha ọgụ nwaanyị enwela akụkọ ka ọ bụ ọ na-akpụrụ Doris ọnụ ikpu na o nweghị ife omenwu na platfọm ya na o jehụ n'aka ndị uwe ojii na o jehụ n'ụlọ nga ebe Doris nọ n'ọsọsọ onye nke bụ very dark man na Showele ife mere ife eji wee kpọpụta Doris onye ikpu oluzie ka akpọpụtachara ya ọ ya hapụ Doris ka ọ na-aje zuo ike nyanwa bụzi Daddy Freeze bụrụ onye ya bịazi m intaviu na ndị kpọpụtara ndị nyere aka wee kpọpụta ya n'ime ụlọ nga na fe emebeghị Doris intaviu na onye bụ Daddy Freeze na oche dịrị ka Doris jee wụwa ahụ o ji wee si n'ime ụlọ nga pụta na ọkpọba gị ya na fon ife akpọrịrị ya mbọsị ahụ odokwa ike akọ Doris wee nọrọ ebe a na-agwa Daddy Freeze na ike adịghị ya na ọ chọrọ ịna ka o jee zuo ike na ya na-ekene very dark man na Showele na onye ọkaikpe Showele na onye ọkaikpe Showele na ifife ndị uwe ojii mere ya na falụrụ mmadụ 10 nwụchara ya dewe n'ala na-aba mba nwaanyị o ji wee bịa ka agbapụta Doris ife ọ kọrọ ka nkụ na ya gezi n'ọnụ Doris ebe a maka ọ kọgharịkwa anya bụ ife kịta anụnwa ngwezi ka m wetara unu na Doris enwekwa ebe ọ dọrọ pastọ unu bụ atasaghị agha agha ebe a ọlatụ ndị ọla n'iyi okwutekwa maka ya o nwezikwa ife ọ kọtara maka ya ndị mmadụ nọrọ na kọmentị wee na-asị na ọdụkwa ka enye gị ego nwa na ọsọ isi nye ya hei unu makwa na ndị Sahara Reporter gwara anyị na ife ji wee si Abuja wee kpujee Doris na Lagos bụ ka anya na pastọ unu bụ atasa ka emee udo na ife ji wee kpojie unu afụgo n'ọdụ ka emere udo maka afọ ọkụm ebe Doris na-adọ ya ebe a ka jenereta pass my neighbor ife Doris na ebe a na-ekwu ugbu na-enwere ife ọ chọrọ ikwu mbọsị ahụ bifo ndị uwe ojii kpụrụ ya na ya maazị ka ya esi wee kwunye bụ ife na ya chọrọ ikwusisi ife dị ya n'ọnụ ka ya dị free na ya etinyekwa aka n'igbu ọchụ unu ya bịa ka unu geru pastọ unu adụkwa ka o mekọtara emekọta Chineke zọbakwa anyị n'ebe a na-ejesi na aka ụka. Good morning. Good morning, everyone. Firstly, I want to thank the Almighty God who has given me the strength, the ability to come out and speak. All glory goes to the Almighty God. Because without Him, I don't think I will be alive today. Without Him, I don't think I will be here talking. A lot happened to me. A lot is still happening to me. I'm trying to recover from it. I don't know if I will ever recover. I don't know if I will ever heal from this. I want to glorify the King of Glory, the Lord of Lords, the mighty man in battle, the I am that I am, the God that will stand with me against all odds. Thank you, Jesus. Thank you, King of Glory. I want to also proceed to thank Omowole Showore for the role he played in my release. Showore is someone I respect and hold to high esteem. A very selfless person. Anytime, any day you call upon him, he's ready to come and help people. He was the only person I reached out to. Immediately he sent his lawyer Marshall. Marshall came to the police station to secure my bail. That's a story for another day, because what was done to Marshall was inhuman. The way the police pounced on Marshall was inhuman. Marshall is a great lawyer. Marshall stood his grounds against all odds.
over 10 policemen pounced on Marshall, held him bound on the ground, collected his phones. Marshall, you don't know me, you've never met me, you owe me nothing. I've never given you money, but you stood your ground like my brother. I appreciate so much. I want to proceed to thank my brother, very dark man. I least expected that you would come through for me. I least expected it, because I haven't been nice as well. I remember when you had issues with my friend. I spoke bad of you. But irrespective of all I did, regardless of those things I said to you, you came through for me. You followed me up, you called in the police station, you followed up, you were there from the beginning, from the moment you spoke to me. You didn't judge me, but you spoke to me, you told me, you let me understand that what I did was bad. I appreciate it and I took it in good faith. You're someone I will forever respect. People don't know you. Amidst all they see on social media, this is a kind-hearted person. Very soft-spoken and tough in his decisions. I respect you, VDM. I appreciate. I want to also thank everyone who came out, irrespective of what I've done, the mess I put myself in, which I'm not proud of. Everyone who came up, spoke out for me, my release. I want to thank every one of you. I appreciate so much. I take responsibility for all I've done. Though everything I did was in the line of law, I reported to the police, EFCC, and I also got lawyers' guidance to be sure I was not going against the law. But I'm not proud of involving myself in such thing. And I pray God will forgive me. And I also pray that the humanity will forgive me. I went through a lot. It's not something I'm proud of. But I thank God that it happened this way. A lot is going on now. Talks is going on now. Resolution is ongoing at the moment. I am still in Lagos. I am not back in Abuja. I want to hear, I want to listen, I want to know where it is heading, and I want to know the end of this table talk. I will come back and I will seek God's face. I will ask God the next direction. What should I do? I'll ask for His wisdom. What should I do? Because at the moment, I don't know what to do. I have a lot I want to see. I have a lot I want to review. I have a lot I want the world to learn from this. At the same time, I don't want to have anyone's blood in my hand. This is deeper than what anyone thinks. I haven't said anything. What I just said online is nothing to what I was about to say before my arrest. But I will leave everything to God. I will pray and seek His direction. Let Him direct me on how best to go about it. I'm not afraid of anyone. I'm not afraid
of going to jail. All I want is to speak my truth. And my truth, I will speak.